Ndewonu ụmụnne m, aha m bụ Prince Gideon Dimobiefuna. Anyị nọ na Igbo Echo were na-ewetara unu ihe ka amasị unu. Anyị na-ewetara unu asụsụ Igbo, omenala Igbo, ewumewu na ọtụtụ ihe ndị ọzọ gbasara ndị Igbo. Daalụ maka ịdị na-esonyere anyị. N'ụbọchị nke taa, ihe anyị ga-eleba anya ya bụ akụkọ ifo. Ọ bụrụ na ị bụ onye Igbo, o dere m anya na ị kwesịrị ịma ihe bụ akụkọ ifo. Ekwesịghị ka a na-akọrọ gị ihe bụ akụkọ ifo akọrọ. Ganye ma itoghị n'ala Igbo, mana nwa ọbụla toro n'ala Igbo, ị kwesịrị ịma na ị bụ nwaafọ Igbo. Ị kwesịrị ịma ihe bụ akụkọ ifo. Akụkọ ifo bụ akụkọ malitere n'oge ochie, n'oge gboo. Amaghị ndị malitere ya bụ akụkọ ifo. Akụkọ ifo emeghị eme, kama a na-esi na ya akụnye ụmụaka, ụmụntakịrị ụjọ. Ị ga-ahụ nwa na-eme isi ike, site n'akụkọ ifo ọ ga-akwụsị ya bụ isi ike. Ị ga-ahụ nwatakịrị na-eme nganga, site n'akụkọ ifo o wezụga nganga n'akụkụ. Ị ga-ahụ nwatakịrị na-emesi ọtụtụ ihe ọjọọ dị iche iche, mana akụkọ ifo ga-eme ya akwụsị ọtụtụ ihe ọjọọ ahụ. A na-esi n'akụkọ ifo adozi ụmụaka ọdụ, ahaziri ha ọnọdụ, ma na-akụnyekwa ụjọ n'ime ha ka ha wee na-asọpụrụ okenye na omenala Igbo. Abịa n'akụkọ ifo, o nwere ọtụtụ ihe nke na isi ka ị were ọnụ nkịtị na-akọwa ya, maọbụ ka ị mara atụ ya, ị nwere ike ịka ya kọwacha etu ọ dị, mana ị ga-esi n'akụkọ ifo wee kọwaa ya ofuma. Akụkọ ifo ọbụla nwere ihe mmụta n'ime ya. Ọ na-abụ efochara ụmụaka ifo, a ga-ajụ ha o nwekwara ihe unu mụtara. Ụmụaka niile akọ ihe ọbụla nke ha mụtara n'ime akụkọ ifo ahụ. Akụkọ ifo ka ọnwụ si wee bata n'ala Igbo. A kọrọ anyị n'oge gboo na awọ na nkịta ka ebunyere ngwugwu abụọ. Eburu ngwugwu ndụ bunye nwa nkịta, ma buru ngwugwu ọnwụ bunye awọ, wee sị ha onye ọbụla nke buru ụzọ wee rute n'ala ụmụ mmadụ na ọ bụ ihe ahụ ga-akpọ ụmụ mmadụ ihu. Ha abụọ wee gbawa ọsọ wee na-abịa n'ala ụmụ mmadụ. Oge ha na-abịa, nkịta agụọ jide ya wee chọgharịba ihe ọ ga-eri, wee gbakpuru n'ime ọhịa ịchọ nsị ọ ga-eri. Ebe ọ nọ na-achọ nsị na ihe ndị ọzọ ga-eri, awọ wee buru ya ụzọ wee bata n'ala ụmụ mmadụ, wee buru ngwugwu ahụ bunye ụmụ mmadụ. Ozugbo ụmụ mmadụ tọpere ya bụ ngwugwu, ọnwụ malite wee kpọwa ụmụ mmadụ ihu. Ọ bụ etu a ka ọnwụ si wee bata n'ala ụmụ mmadụ. Nke a bụ akụkọ akọrọ anyị. Ihe eji wee ka akụkọ ifo a bụ ka ụmụaka wee si na ya wee mụta ihe. Akụkọ a abụghị ihe mere eme, kama eji ya wee kụziere ọtụtụ ụmụaka ihe, ka ọ ga-abụ onye dinyere ozi ka ọ gaa anya etu esi wee dinye ya, ka ọ ghara ịga ụzọ rikirikirikirikirike. Ọ bụrụ na akọchara ụmụaka akụkọ ifo, ha akọ ihe ha mụtara, ụmụaka ga-asị na ha mụtara na onye dinyere ozi ya aga anya ozugbo batakwa, ka ihe ahụ edinyere si etu ahụ wee dị, ka ọ ghara ịbụ osi ebe ahụ ọ gawa egwuregwu. Dịka ụmụaka ndị na-echu mmiri, edinye ha ichu mmiri, ha agachuo mmiri batakwa, maka obodo nwere ka ọ dị. Ile anya n'ụbọchị taa, anaghịzi akọ ọtụtụ akụkọ ifo. Ndị okenye ndị na-akọ akụkọ ifo anaghịzi akọ, n'ihi na ụmụaka anaghị enwezi mmasị n'ịkọ akụkọ ifo. Ọ bụ ya ka anyị ji wee hime Igbo Echo were na-ewetara gị ọtụtụ ihe, ka ọ ga-abụ ụmụaka ọbụla nke nọ gị n'akụkụ si ha bịa nda. Anyị nọkwa na YouTube, nọ na Facebook, nọkwa na Instagram. Ọ bụrụ na irute na ihe ndị a, iruo na Facebook, biko na-esonyere anyị. Irute na Instagram, na-esonyere anyị. Irutekwa na YouTube, biko binyere anyị aka na subscribe, ka ọ ga-abụ anyị na-ewezitere gị ihe onyonyo gị na-ahụ ya. Anyị na-emekwa ka ị na-amata, ịghọtago njirimara akụkọ ifo. Enwere ike azụ dị na mmiri nwere ike bịa lụọ adaeze. Akụkọ ifo gbakwasara ụkwụ na obodo ụmụ mmụọ, obodo ụmụ mmadụ na obodo ụmụ anụmanụ. Azụ nọ na mmiri nwere ike mpụta sị na ọ ga-alụ adaeze. Oke bi n'ọhịa nwere ike pụta sị ọ ga-alụ adaeze. Diọkpara eze nwere ike si ya ga-alụ anụ bi n'ime ọhịa. Ọ bụ etu a ka esi hibe akụkọ ifo, ka o were na-aga ma na-atọkwa ụtọ. Obodo atọ ndị a hiwere akụkọ ifo: ala mmadụ, ala ụmụ anụmanụ na ala mmụọ.
Igbo Echo, ọ bụ ebe ahụ ka anyị nọ. Ndewo.